Anyị ga-emeba nwa esi nwayọọ. Iche na ba ọkọdụla akọ mmọnwụ na akwa. Nwa m n'ụlọ bido mmọnwụ ebe ọ na tupu anyị batawa. Mmọnwụ bịa mmọnwụ aka ekpe. Mmọnwụ aka ekpe ga-etukwu onye mma. Ka anyị na-ahụ were ihe akọ ndị ndụ aga. Mechere na-ewe gị akwụkwọ ọkụ. Bien. Moi, je connais ce programme. Non, moi. Go.